Okay, Jpac okwu anyị ọnụ. Ise egbe igbe mere gị gịnị? Jpac. Ya ihe iwuzi na nke ikpeazụ awụzi ọbịara dị họla ada. Ị na-agbara bebi ọkụ ọgụ. Bebi ọkụ kwara nna ya, kwa nna ya ka esi akwa odegwu. Kwa nna ya ka odegwu si menwe ibe. Dobe history n'Igboland. Ihe ị chọrọ ka inye ha BP ka isekọ ya na egbe igbe. Ị na-agbara bebi ọkụ ọgụ. Jpac okwu anyị ọnụ. Onye gbakọta bọọlụ ọ daghị na ligi gị ọwụla ajọ mmadụ. I wee jide family man dị ka egbe igwe wee na-etetọ ya na social media yesterday. Somebody nwere family, nwee wife, nwee children. Ị bịa yesterday na-akọ ihe juru gị ọnụ. Ihe ị na-eme wee na-agba ọgụ, ị na-agbara bebi ọkụ ọgụ. Jpac ị gwadokwara people nọ egbe igbe kpọtara gị ka ọ na-etiri gị too nke bebi ọkụ. Ị kọrọ ha ọfụma. Ị na-asị na egbe igbe eje ha normally mgbe ị mere video wee sị na egbe igwe ejere ha bebi ọkụ beri ya mpa bebi ọkụ nsị ha mba na ọ dịkwa bad o na ọ dị ezigbo bad because ama m ihe bebi ọkụ mere ama m ọgụ ọnụ ọla egbe igwe na ya wee egbe igwe ka na-aga ije today wee mee my findings o wee wụ na egbe igwe kpọrọ bebi ọkụ kọwara ya na onye ha bịa kọwara ya situation ya and gịnị bebi ọkụ understand ha wee kpaa na onye pay ya visit after the burial. Jpac vuru ya n'isi nụbara bebi ọkụ ọgụ. Ị na-anọrọ ya ọgụ wee na-etoto family man yesterday. Since yesterday jide family man na-akpụtọkọ na social media. Na egbe igbe ji wee dị ungrateful. Na egbe igbe ji kwesị na ọ ji assign deal wee mewere bebi ọkụ advert ya ị na-afọdụ na ka mgbe egbe igbe mere ya. O doo m anya na egbe igbe have tried his best to appreciate bebi ọkụ n'ihe o mere ya. O dogoro m anya na ọ bịa na egwu ọgụ ọ nọrọ ya egwu o menere different advert. Jpac gwakwara na mgbe bebi ọkụ bịara ụmụ dị ọka kwa ọgọ ya na dịsa egbe igbe bụ nnukwu ebini were jere ya izo. Na egbe igbe bụ nnukwu ebini wee jere ya izo. Efu ha ya ihe iwuwe ọ bịara dị hola ada agbabatara gị bebi ọkụ iche na everybody na-alacha ọgaranya ike ka gị. Iche na everybody wee ebe ọwụna onye ọwụna ya aza nwusa asa aka gị because agwa m ụnụ na ọsa asa aka anyị na-aza hapụ ihe niile anyị na-eme na social media. Everybody wụsa ka amara ebe eji erite ka amara ebe eji agbapụ. Jpac ihe egbe igbe aka egbe igbe ize egbe igbe dị older than you. Tọgị tọkasịa gị ahụ nwee family nwee ụmụ nwee nwaanyị ị na-asị egbe igbe na ala ọ na-ebugharị ụkwa nwanne nwunye egbe igbe amagha mma ịma ama m ihe ya asị egbe igbe mere gị ekwube na-asị mma asị ị na-ekwuka ọ na-akọwa m ọnụ eze mfo this guy wee na-get it minus eze m mma na-agba n'onu nke wee eziokwu. Jpac ọ bụrụ na ị chọrọ ịwọchi ipụ ọgaranya ọ dị chance dị opportunity ịgaba bebi ọkụ hapụ ya. Scores bebi ọkụ na egbe igbe dịrị ha na-abụ together. Onwe onye ya na-agbanwe problem onwe ihe gbasara gị. Egbe igbe bebi ọkụ enwe mgbe o ji sị gị na egbe igbe mejọrọ ya na ọbịa ha beria nna ya. They had understanding. Ọ kpọrọ ya kọwara ya na ọma mbịa they understand. Bebi ọkụ understand. Gịnị ka iji apụta na social media akparị onye akparịghị gị? Abịa na ọgbọ ime ma enwegodu Jpac nwe na respect ta egbe igwe na egbe igwe tọrọ gị ọtụtụ ụwa na onwekwu ihe eji awụ mmadụ egbe igbe aka ahụ gị na ya na entertainment nwe egbe igwe started it even before mba secondary school, even before mba primary school. So egbe igbe has been in the entertainment. He deserve your respect. Ichi nweta legacy at least na ruo to age ye ịkwanyetụrụ ya igwu ọwụghị jide a family man nọ na-akpụtọ ya for no just reason ị na-agbara ọgaranya ọgụ. Very dark man of Igboland, very dark man of ndị ụkpọ. Ọwụ mmadụ niile na-aza nwusa asa aka gị ọwụ mmadụ niile na-awa ọbịara dị hola ada ka gị. Jpac egbe igbe mejọ bebi ọkụ they should settle their differences which na omejọ ha ya. Egbe igbe na bebi ọkụ has been in good relationship. Mgbe ọ kwara ọgọ ya nwoke o ji eneta ọgọ ya o jere ya izo orukwe nke ọgbọ ya gwa ya na ọma mbịanwu. Onwe mgbe bebi ọkụ ji wee sị gị na egbe igbe mejọrọ ya ma ọ na egbe igbe mere nke a na ọbịa ịnwanite ị na-anụ ọgụ jide egbe igbe na-abalị since yesterday. Ọha ncha niile Igbo furu onwe ha n'anya. Onwe ka isi kwukata na-akwukata baa prison amapụta why are you not supporting our brother? Kịta ịdọbakwa na onye a nweghị ihe ọ dọrọ gị ịnụ ọnụọgụ onwe onye sendịrị gị ị na-anụrụ bebi ọkụ ọgụ. Nwayọọ ọnụ jiri nwayọọ na ịza saa jiri nwayọọ na ịlacha ike ndị ọgaranya na ọya ji anyị ebe anyị nọ today. Operation onye na-eri ego ka m kwube ka ọya ji anyị before na-achụbakwa m ekwukwere m under the influence of alcohol.